tune in to Solid 109 FM. Adema ayekele ukele ya ntasi m ko echi ya zewu kwamkwam ihe anyị batara na Igbo bụ okwu akpụ n'ọnụ bụ oge ahụ anyị na-eji anọ ebe a dọwa okwu agba ka ọgba na ọkpụrụkpụ mana ka o si n'ike ya nọrọ ebe a tarisie ya. Abụ m Chizzy anyị ga-agbapụ ya ọsọ ozugbo wee jebe maka na dịka oge si dị maka na anyị zuo na ka ha eru na mechi ugwuelu abatala ajịbụ anọgoro ebe a ọnụ na ya na-akparị kemgbe emechaa n'ama egwuregwu wee mee ụmụ ihe ndị ọzọ anyị webatazie ka anyị dọwazie okwu agba. Ọkpụkpụ okwu nke anyị ji n'ụbọchị nke taa bụ mpụ dị na iwe ọlụ na Naịjirịa. Abịa kwube ebe ndị na-enweghị ọlụ ihe dịka nde 70 mmadụ na Naịjirịa kwesịrị iwe ọlụ na-alụ ọlụ, mana n'ime ndị a na-kwesịrị ịlụ ọlụ nde 23 na ụma bụ ndị na-enweghị ọrụ chacha. Mana ebe okwu anyị na-agbade ụkwụ bụ ụmụ mpụ dịgasị n'iwe ọlụ, mana nke ndị ọchịchị nwe na nke ndị nkịtị na n'ebe niile. Maka nsogbu a ka ụfọdụ pụtaziri ugbu a ha nwa na onwe ya enweghị ọlụ ma ha na-achọrọ ndị na-achọ ọlụ emepegasị ụlọ ọrụ ndị na-achọ ọrụ dị iche iche. Ndị nke ahụ wee ụfọdụ n'ime ha bụ ọgaranya ngadanga. Ụfọdụ si na ha na-achọrọ ndị mmadụ ọrụ ine ahịa oge ụfọdụ na ndị enweghị ọrụ, mana ha eje were ofu ebe depụtagasịa ụmụ okwu gbara ọkpụrụkpụ ma ego gbara ọkpụrụkpụ a ga na-akwụ tupu ha atụpụrụ gị ọnụ na ịbịa ka ha chọtara gị ọrụ. Ụfọdụ na-anara ihe dịka $3,000, ụfọdụ ana $2,000 na abụọ na $500. Oge ụfọdụ na-anarị ma $5,000 iji gbara akwụkwọ a ga-eji debanye afa gị ka a chọbara gị ọrụ. Emesịa otu awụ na-eji agaghị achọtara gị ọrụ. Ihe a megidere maka nsogbu ndị mmadụ na-enwe. Onye gụcha akwụkwọ ọ gaghị ewu ọrụ, ịfụ ọrụ abụrụ nsogbu. Ụfọdụ adabaghị ego n'ọwụwa dị iche iche. Ụmụ nwaanyị ụfọdụ ma ndị nọ na di bụ ndị akwagoro ike ma ọ bụ jirigoro ahụ ha napụghị ihe di na aha kwe ha nkwa na a ga-enye ha ọrụ emesịa otu awụ na-eji. Ụfọdụ ndị enyere ọrụ enye bụ ụmụ nwaanyị nọ na di weziri di na-abụ ugbu a maka na oge ụfọdụ onye ahụ were ha ọrụ n'ụlọ ọrụ ahụ ga na-eme ya dịka nwunye ya na-adị na-emekọrọ ihe niile, edebe ahụ n'ọgbọ onye isi ya ma ọ bụ onye nyere ya aka n'ụlọ ọrụ. Nwaanyị agaghị na-ekwuzizi ịkwụ ike. Mana ihe o ji ewute karịsịa bụ na ije n'ụlọ ọrụ ndị ọchịchị, ụlọ ọrụ ndị nke ndị obodo ndị na-achị ma nke etiti ma nke obodo dị iche iche, ị na-anụ ebe mmadụ ga-eji ihe dịka $1,000 ma ọ bụ karịa ije kwụ ụgwọ ka e wee nye ya ọrụ. A na-asị iwere nde $1,000 ije kwụọ ka enye gị ọrụ, ọ ga-abụ emesịarị o nwee ike ụgwọ anabata gị, ụgwọ a ga na-akwụ ya n'ọnwa wee ike ọ gaghị elu $3,000 ma ọ bụ $5,000. A wee na-asị kedu ka obodo anyị si megide n'olue n'ụdị a? Gịnwa na-eje were ego ife dịka nde naira wee nye mmadụ maka ọ chọtara gị ọrụ, biko ewe ihe metụrụ gị n'isi. Maka na anyị ma na nde naira abụrụ obere ego, na ị nwere ike iji $1,000 bụrụ ọgaranya ngadanga chọọ ife ị ga na-eme wee bụrụ mmadụ. Ụfọdụ bụ ndị a ga-akwụcha ụgwọ a, ọ bụrụ nwaanyị ha dị na nwaanyị ahụ, ọ bụrụ nwoke ọ bụ nwaanyị na-achọrọ ya ọrụ, ewere ka o si dị ya o mebere ihe dị na-emere nwaanyị ya na ya na-adị na mpụ arụ dị iche iche a na-eme. Maka gịnị? Maka na ụfọdụ chọrọ iweta ọrụ.
anyị wee na-asị ụdị ihe dị otu a na-eme na Naịjirịa ugbu a. Ụfọdụ akpa ntị ọ dị ka amaghị ya, mana oge i jere n'ụlọ ọrụ maọbụ ife onye ị chọrọ ịlụrụ gị ọrụ, ọ sị gị tupu ya emere gị ihe na ị ga-akwụ ya ụdị ego dị otu a, ị na-ewe iwe ị mara na ụfọdụ n'ime ha akwụ ọnụ ego nde kwuru nde wee nọrọ n'oche ahụ ha nọ ebe ahụ. Otu ọkwa ka ọ dị na ndọrọ ndọrọ, ma ndị chọrọ iwere ọkwa ọchịchị ụfọdụ na-eji azụrụ enyegasị ndị mmadụ ego na ihe dị iche iche, abatazie n'ọkwa ego ahụ niile ha mefuru ka ha ga na-achọ. Nke mezuru na ije n'ụlọ ọrụ dị iche iche tupu i weta ihe ndị ọchịchị si gị na ị ga were ihe a n'ọbụ n'efu ka ị ga-ewere ya, maọbụ akwụkwọ a n'ọbụ n'efu. Ọ na-afịa arụ ịfụ ebe a na-enye gị akwụkwọ n'efu, maka na onye na-ebe a ga-achọ iwere ego. Ụfọdụ ndị a nabatara n'ụlọ ọrụ a bụ ndị kwụrụ ụgwọ wee banye. Ihe o ji ewutekarị ya bụ na inebe anya ya na ego a na-akwụ n'ọnwa na Naịjirịa. Ụfọdụ ọkwa ka narị agba mgba ndị otu ọrụ bekee na Naịjirịa na-agba mgba ka atinyelu ha ego, atinye 10,000 naira atọ. Ụfọdụ sị na agaghị akwụ, mana ebe ọ bụ na ka a sịgodo na 10,000 naira atọ ka a na-akwụ ndị mmadụ n'ọnwa, ị chọọ iwere ọrụ ahụ asị gị ije weta ofu nde maọbụ narị puku naira ise maọbụ ofu nde naira, iku na-akpọ 1 million. Ụfọdụ nde naira puku naira ise 500,000 ka ị wee weta ọrụ. Ebee ka ị ga-esi weta ya? Ụfọdụ ele ana, ụfọdụ ele ihe dị, ụfọdụ ebile ego. Emechaa ihe a niile, oge ụfọdụ ha ga-eweta ya, oge ụfọdụ agaghị eweta ya. Ụfọdụ bụ nweta ya ha atụkwasị ya ihe ọzọ n'elu ya, dịka ụmụ nwaanyị atụkwasị ya nke Chukwu jike ha dị na ba ha, alụ a na-eme mpụ adị dị iche iche. Ọ bụ ihe a ka anyị chọrọ ikwu n'ụbọchị nke taa. Abụ m Chizzy Odogwu. Ịnụnugo maka ndị na-akwụ nde kwuru nde tupu enye ha ọrụ. Ndị be anyị akụkọ karịrị. Ụmụ ụfọdụ na-abụ ọnwụgodi ka esi wee gị n'ọrụ, asị gị na ego ụgwọ ọnwa gị ọnwa ise ọnwa ga na-eri ya, na nwere ihe ọbụla a ga-enye gị ka iji wee naba. N'otu aka ka anyị na-anụkwa na ije na ogo gọọmenti dị iche iche na mgbe ndị ama dịka ghost workers, ndị mmụọ, ndị ọrụ mmụọ na ha na-arụ ọrụ mana amara ndị ha bụ a na-akwụ ụgwọ, ya na-ewele ọ na-akpọ ofu mana onwe ndị tuku na-enwetara ọrụ. Ịma na mgbe ndị nkụzi mere mmemme ha ji bụrụ ndị nkụzi n'obodo anyị bụ Naịjirịa, ka onye ọchịchị obodo anyị bụ Buhari si na ọ na-agbakwunyekwe afọ ise n'afọ ha nwere ike ịnọ tupu ha na ezumike ọrụ. Na ihe a na-adịba na ezumike ọrụ bụ ma ha rụọ ọrụ afọ 35, mana kịta anụma ka o si gbakwunye ya, a ga-arụzi ọrụ afọ 40 tupu ha na ezumike. Ya na ọ bụ na onye na-arụ ọrụ na civil service na ọ dị afọ 60, na ọ ga-anọzi afọ 67 tupu ọ na ezumike ọrụ. Anyị wee na-ajụ ihe anụma na-eme ụta anụma, ọ na-aka mma isi ha na ọ ka agbakwunyekwa afọ one ha ga-arụ ọrụ na civil service tupu ha na ezumike ọrụ, ka ọ na-aka mma ịtụkwasị ego na ego a na-akwụ ha? Maka na otu o si na-adị, onwe ndị nọ nkịtị na onwe ha ọrụ ha na-arụ, ndị na-anọ aka na-agbakwunye afọ one ha ga-anọ rụọ ọrụ tupu ha na ezumike ọrụ. Chetakwa na adọkwa na anya bụ civil service na onwe ndị na-agbanwe afọ one ha dị. Ị ga-afụ mmadụ ọ dị afọ 70, o ji gbanwee ya si na ọ dị afọ 40. Ọ na-egbochiziri ndị ndị kwesịrị ịbata ọrụ. Ndị ahụ kwa ndị ga-anọ ebe a maka ego a na-erite ebe a, maka ihe anyị na-ekwu ndị na-enweghị ewe chọọ ịbata weta ọrụ. Ifu na ezigbo nsogbu ka ọ bụ onye na-ewere ego chacha chọọ ịbata, ọma mbatanwu ọ chọọ ịbata amabịa ya nnukwute ego ọ ga-eji wee bata. Ụfọdụ dịka isi kwuo, ọ natacha ego a wee kwụọ, asị ya na ozubeghịkwa na ị ga na-alụ ọrụ, mana ụgwọ ọnwa gị na ọ ga-arụ ọnwa 6, na ọ ga-erugodo ọnwa 6, ọ na-eri ya. Ebe ka onye ga-esi na-arụzi ọrụ na nkịtị na-abụ onye ha bụrụ ohu. Ụdị ihe anụnwa kịta anụnwa bụ eme na ndị anụnwa nọzi na ha na-arụ ọrụ, onwerezi onye ọbụla ha na-ele anya n'iru. Ịbịazi ihe ọbụla ị chọrọ ime, asị gị weta ego ma ide weta. Maka na ụfọdụ ime baba na ị ga
ejekwa onye isi ya na ị ga-eje mee nke a na ijeme ọ sị gị jebe maka na onye isi mana ya anagoro nara ego ebe ọ na-aka njọ bụ na ụfọdụ ndị a dịka isi kwuo da mbụ na ọ na-aba ha wetacha ego ọrụ nwa agaghị afụ o nwere ike ije na Facebook ugbu a wee na-ekiri anyị wee zitebe ozi ga-afọ efọ ka Ajibodo esiri fụ ka anyị niile si doesie fụkwa Amechi Ugwuele ka o si doesie na ihe ndị ọzọ ihe anyị na-ekwu bụ mpụ na ego azụ a na-anara ndị na-achọ ọrụ n'ụlọ ọrụ dị iche iche na Naịjirịa. Gịnị kpatara ya ka a ga-esi wee mee ya? Kedu ka a ga-esi wee kwụọ onye okwu wara ga-eme na mmadụ ga-akwụ ihe ruru nde naira ya bụ 1 million ebe ọ na-aka njọ bụ na ndị gọọmenti na-enye amarazị ndị bụ ndị adịgboroja amarazị ndị bụ ndị na-egwu ndị mmadụ chandụ maka na ndị nọkwu na gọọmenti ọ bụ ha nọ n'ime apụta sị gị na onye a bụ onye isi ụfọdụ asị gị na ha ma onye ime onye isi ọ pụta o jiri ya na-akpagharị o nwee ike ọ bụ maka na ọ ma onye ma onye isi maka na ije ịma na ikwu na ya na-ewe ndị ọrụ mmụọ ndị ghost workers ndị a niile bụ ndị ha afọ ha adịghị n'akwụkwọ ndị na-arụ ọrụ mana oge ụfọdụ ha na-ekwukarịa ndị ewelu n'ọrụ maka na ewe ndị ha na-ejele ozi ndị a bụ ndị nọ n'ọrụ bụ ndị were ndị na-ejele ha ozi ndị a bụ ndị ghost workers ọ na-eji akpọta ndị mmadụ ọsị ya papa na-ewere ihe nke ọzọ ebi ya aka agụ ụgwọ ya ọkpọ nwaanyị kpọọ ya ọkpọ onye na-achọ ọrụ ya na ya na dị na were edebe ahụ sị ya na echi na ya na onye isi akpọ o nwere ike sị ya na asụrụ ọka isi agbarata ugbu a na ewegolo afọ ya onye isi ahụ na obi ego ya aka nwaanyị ewebe awụrị nwoke ewebe awụrị na ọrụ na-abịa Amechi biko kere ndị Igbo Igbo ekene m ekwuwe maka ọrụ ede na ọrụ adịrọ na mpụ na aghụghọ ya na iwe ọrụ na ịrụ ọrụ ihe n'obodo anyị ama ekwuchi ya n'ofe izu ụka ọ bụrụ naanị na ọrụ ka ihe a dị ihe a na-ekwu maka ya na ọ dị mana iwe ụmụaka n'ụlọ akwụkwọ ebe niile a na-ewe mmadụ ma n'ọrụ ma n'akwụkwọ ụdị mpụ a niile ka ị na-afụ onye chọrọ ịkụzi na mahadum dịka lekchọra ọ kwụrụ ụgwọ wee pasịa wee gafee nlele na maka ka eweli ya n'ọrụ o jezie kwụọ ụgwọ 1 million 1.5 million ka o nweta nkụzi na mahadum ya na agwa gị na-eme na mahadum gbara anyị gburugburu ọkachasị mahadum ndị public schools nke ndị nkịtị ndị obodo ị ga-ama na onye kwụrụ ụgwọ ka o wee bido ọrụ dịka onye nkụzi ọkammụta na mahadum onye ahụ ọkwụ 1 million ụfọdụ ga-akwụ 1 million dịka etu Ajibosi wee kwukwa ụgwọ ọnwa ha na-anata a na-enye ya ndị were ha n'ọrụ dịka wee ruo mgbe ha kwuru ma ọ dịka arọ ma ọ dịka ọnwa 6 ma otu arọ ọ bụzi ihe ya na-adị na ya kwa mgbe kwa mgbe nke a bụ ihe ya na ihe yi ya ị ga-ajụzi m onye na-eme ụdị ha nwa onye si etu a wee bata na nkụzi ọrụ nkụzi lekchọra ma ọ bụ onye were etu a dịka nọọsụ ma ọ bụ dọkịta dibịa oyibo n'ụlọ ọgwụ ma ọ bụ onye kwụrụ ezigbo ụgwọ ka emee ya jọji ọkaikpe ma ọ majistreti ma ọ bụ onye kwụrụ ụgwọ ka e were ya dịka ọrụ ojii na civil service dịka ọrụ ndị nkịtị ndị ọfịs ndị ode akwụkwọ klak akịrịakị ka ndị baịs akwụ ya ma ọ bụ onye e were okwu ezigbo ụgwọ ka ọ bụrụ onye uwe ojii ma ọ bụ ndị kọstọm ebe akwa ya niile ọkwụcha ụgwọ a ndị anyị ọ dịghị ka rules nya iwu eji arụ ọrụ ka ọ ga-eji rụkọ iwu nke ya nwanyere onwe ọ dịghị ka ihe ọ ga-achọ bụ dịka ọ bụrụ na ọ nọ na kọstọm na afọ maka etu a ga-esi wee natara gọọmenti ego ma ọ bụ na Board of Internal Revenue
ajọ ihe ghara ịbata n'obodo ka a ghara ịkpọbata ajọ ihe kọsọm ka ghara ibubata ihe iwu mabidoro. Ọ dị ka onye a ga-ahapụ inwetagodo ego o mefuru, ikekwa bụ na ọ gbazitere ego ahụ ma ọ bụ lee na nna ya ma ọ laa na wee si onye ọ gbazitere ego biko nye m ọnwa na ọnwa ma one ka m wee nwee ike nweta ego a. Ọ dị ka ọ ga-arụ ọrụ etu o kwesịrị. Nke a gaa ọzọ dịka ịbịa bụ ọrụ a na-ewe. Enwere ike ebe mpụ kachacha dị n'ọrụ, maka ha na-agba gị n'obodo adịrọ mma, o siri isi mebie, ha na-ewe n'ọrụ kwada. Mana ụfọdụ oge ọtụtụ oge ịma ama na a na-ewe n'ọrụ ọkwa ọrụ obodo, ọrụ ndị obodo, mana federal gọọmenti, mana steeti gọọmenti, mana lokal gọọmenti. Iwu kwuru na-achọ iwe mmadụ n'ọrụ na gọọmenti iwe n'ọrụ si gbaa ama ka onye ọbụla mara, tinye akwụkwọ, bịa ule ma ajụjụ ọnụ ka e were. Ma nkụzi ma ọrụ ndị ode akwụkwọ na gọọmenti etiti na nke steeti na ya niile, ebe niile, kedu ihe a ga-eme, kedu ihe a na-eme? O nwere mgbe e kwuru na ọ na-asị anyị na ha na-abịa ịgba mgba megide mpụ na aghụghọ, na ha sịrị ya bụ ndị ọchịchị na mpụ na aghụghọ akarịka na gọọmenti nke prapụ, na ha bata kịta ha enye ezigbote ọsọ ma ori a na-ezu na gọọmenti, ma mmerụ aka ma aka azụ, ma ihe niile na ọ ga-akwụsị, na a ga na-emezi ihe etu si wee kwesị. Kedu ihe ha nọ na-abịazi ọrụ pụtara n'ọbọ ego etiti bụ Central Bank na ndị ọrụ gọọmenti etiti na-afụ maka inweta ego, ịnatara gọọmenti ego na-abata n'obodo, internal revenue, na ndị na-afụ maka mmanụ a na-ekwupụta na ana anyị bụ NNPC, na ọtụtụ dị etu anwa. Ihe mere bụ na ndị ọnụ na-eru n'okwu, ndị ukwu eke ọrụ a mụama mgbe e wechara ndị mmadụ na road safety, wefuru mgbe e were ndị mmadụ na immigration, mgbe Jonathan na-achị asịsị wee ndị ama na ihe a na-achọ n'ọrụ bụ ka ọ bụrụ ofu narị mmadụ ma puku ịtọ. A na-ana ndị mmadụ ego ha na-agba akwụkwọ ọrụ nagide na ruo more than 100,000 people or 36,000 that's something ka nwere ya puku ego ha ji gba akwụkwọ. Ka ọ bụ puku naira ise ka ndị a. N'ụlọ ma mgbe anwa onye nọ na minista mgbe anwa afọ ya bụ Abamoro adacha ego a niile a nara, ọkwa ebe a ka ha jere kpọrọ ụmụ mmadụ wụkonye na stadium na a na-akwado ya na-eme maka ọrụ ndị mmadụ anwụ ebe ahụ. Ma ha ma na ọrụ dị amere. Kedu ihe ị na-eji asịrị 100,000 people ha ma apply ma ịma na ọrụ inwe bụ maybe 3,000? Mana ha gụkwasị na ọ bụ ọkwa n'ala ego anyị mana chere ka m gwa gị, hapụ ihe ha hapụ na Naịjirịa elu ha ego simeka anya ọ na ha anaghị afụ nsogbu ndị mmadụ a na-ewere n'ọrụ na aka nwere NLC, aka nwere ndị na-afụ maka ihe gbasara ndị ọrụ, ndị otu ndị ọrụ anọgide amapụta aka na-eme gị. Ndị mmadụ si achọ ọrụ gọọmenti ka afọjuo akpa, achọ ka a baa n'ọchịchị ka afọjuo akpa, bụ ka ndị na-achọkwa ka ha bụrụ isi ndị lebọ n'anya. O nwere ndị bụchara ndị isi ndị nkụzi, o nwere ndị bụchara ndị isi ndị na-arụ na bankị, o nwere ndị bụchara ndị isi ndị na-arụ na civil servant, ndị civil servants, onye ahụ ọrụ ndị klak na gọọmenti. Ịfụ akụnụba ndị a nwere, abịakwa ndị ọrụ a na-atụ ego, onwe ya na-akpọ check off dues, ya esi n'ụgwọ ọnwa ewepụta ya enye ya ndị lebọ. Ha sị na ha ji ya wee na ahazi ọrụ ha. Mana ije nyocha ndị ọfụma ifu na ndị isi ha etu aka si wee ruo na ebe ni gbaa na ebe ni
mee nke ebe enyi na-ebi ka eze ego ndị ọrụ ha rie nke ndị ọrụ ha eribiri n'aka gọọmenti na ọ bụrụ na gọọmenti pịawa ndị ọrụ ịtarị ka ha na-ekwu naanị sọsọ okwu ghara ime ihe ọbụla ọ bụrụ na ihe anyị kwuru amaechi wee na-egosi enwe ndị isi ọrụ dị iche iche anọgide ya bụ ndị isi civil servant a sị na ụdị ego a na-afụ na be onye ahụ na ụdị ụlọ onye ahụ nwere ị na-ajụzi ebe a sị na a na-akwụ ụgwọ kedu ebe onye isi onye ọrụ ọrụ bekee ga-enwe ụdị ego a gasị na-afụ na be ya maọbụ na-afụrụ n'ụlọ ya maọbụ na ụdị akụ o nwegasịrị iche na gịnị mere na agụụ na-agụ mana gị taa ebe ka a sị na ndị obodo anyị a na-eje n'ụlọ ọgwụ na ọgwụ adịrọzi akwa adịrọ akwa ọya adịrọ ichere gịnị mere na ndị dọkịta na ndị nọọsụ na-arụ ọrụ n'ụlọ ọgwụ na-eti mkpu ichere gịnị mere na awụ na akwụkwọ anyị niile na onwerozi ndị nwere isi eburozi ibu nnọọ ebe ejisiri ike ga-abịa n'Enugu ebe a o nwere mgbe onye aka na-achị Enugu bịara tinye anya ihe gbasara ụlọ akwụkwọ tinye anya na-arụpụta na-emezi ọtụtụ ụlọ akwụkwọ dị iche iche o nwere mgbe private school ọ bụrụ na ile ihe a na-akpụ ya mgbe a na dịka kọleji bụ kọmashal skuul ọ bụrụ na ị na-eji kọmashal skuul na na-ene gị anya na-enetu gị anya enedi gị anya enedi mana kịta mmadụ onye kara eje public skuul abịa mfụcha ịfụ ụdị ka anyị si wee rụchaa public skuul ụfọdụ dị n'Enugu ebe a oju afọ ịfụ ka esi wee mana ụdị ndị nkụzi na ebe anwa ka esi wee arụ ọrụ ị ga-ama mana nwere mgbe e were ọrụ n'Enugu a mgbe e were ọrụ n'Enugu eji asị onye ọbụla ha ga-abịarịrị ka anyị dee test ka anyị enene ha eje ọ bụrụ na ị nwere ruo akara 50 ama agwa gị ajụjụ ọrụ emechaa ihe esi wee mee ndị fụrụ maka ya ewee nweta ama m ụmụaka be anyị ewere n'ọrụ enwero mmadụ onwere onye ma nọ na ha nwere ọgụgụ isi ka ha weta ndị eze obodo weta onye nke weta onye nke weta emechaa ekwesịrị iji ụdị wee na-emenyere onye na mbụ nwanne eze ma mba itibọlịbọ eze ewere m nye afa m kedu ihe itibọlịbọ ma ọ ga-ekụziri ụmụaka ọ bụrụ na mba onye ohi bụrụ nwanne eze asị eze weta onye ọrụ uwe ojii eze were m nye ha n'aka ka ha rụọ ọrụ uwe ojii ọ bụrụ ori ka m na-eje ọ bụrụ onye ori na-achụ onye ori ka ya mara na ori zuru gaba mana ihe niile bụ ihe na-eme maka ị na-ekwu na na-asị mmadụ weta ego ya maka ha ekwube ọ dị ndị be anyị ka ọ naanị ndị ọchịchị ka ebe anwa ka mpụ na aghụghọ dị mba mpụ na aghụghọ dịka mmiri osimiri anyị niile dagbụnyere n'ime akịta n'egwu ọ na-erikwa n'anyị ihe m chọrọ ka ịgwa ndị ọ ga-abụ mmadụ na-achọ ọrụ asị gị weta nde naira ego o nwere ike ịdị na-akwụ ya n'ọnwa nwere ike ịbụ 30,000 onye ahụ agbakiribe ahụ jee weta ya onye ahụ were ofu nde naira jee mebere onwe ya chọba ihe ọ ga na-azụ maka ọ ga-esi na-eme iche na ọ gaghị abụ mmadụ karịa nde naira anwa nde naira a na-elu kwa 1 million maka ndị na-aghọta ya ịma na esi ihe na-ajụ ka nza anụ gị ya Chizzy dịka ka m were ya an average Nigerian iwepụta onye Nigeria n'ọrụ nwa dịka onye Nigeria na-adị si ya ndị a 1 million nde naira ị ga-eji ya ka e wee chọọ ọrụ gị ọrụ oyibo ka ị ga-eji ya wee gbawa mba ahịa ọtụtụ ga-asị ka ha si wee chọọ ọrụ oyibo ịma isi ya ebe ha ga-eje ma ha ga-arụ ọnwagwụ national cake ọnwagwụ akwụ ụgwọ o nwere ihe arụ nwere akwụ ụgwọ mana ejekị 1 million naira gị wee jee zụwa ahịa chifo idinala irie ya ijere na ahịa gị maọbụ na ụlọ ọrụ gị onwe gị mana ọ bụrụ na 1 million ka ị nyere
ịma na anyị ga-arụ ọrụ anwa 30 something years ịgbakọ gị ọnwagwụ enye gị ego na-ewe ka anọgide jiri wetụọ gị n'ọrụ ma ị bịa mmadụ onye ka ịfụra na-achụ n'ọrụ achọ ịchụ gị n'ọrụ igbo ego wee jee nyebie ndị ga-achụ gị n'ọrụ eri ka ahụ hapụkwa gị n'anya ịma ihe mebie amarụ ka a ga-esi wee mịa dị nke mbụ ọ bụ na ọ bụrụ oge niile a na-asị na ọrụ dị ka ezigbo ọrụ dị ndị gọọmenti nwere ike bịa ka ha were n'ọrụ were ndị nke ha ije n'ọfịs ifu ndị nọcha ana onwere ha na-arụ mmadụ ga-eje ọrụ nwere ọ na-arụ mana ndị na-achọgodo maka ihe kpatara eji ejizi ga-egote ọrụ ugbu a bụ mmadụ one na-achọ ọrụ dị employable dịka na a ga-asị na ị na-enecha amụba ma echi gbaa m ajụjụ ọnụ nye m ule nnene akwụkwọ ka ndị jụọ m ihe gbasara ọrụ anwa ifu m na m ga-emenwu ihe anwa mmadụ one ejere akwụkwọ kịta bụrụ na ha bụ na ha eturugo ugo dịka onye bụ onye ọka mmụta wee tụrụ ugo na mahadum wee pụta n'agbanyeghị asambodo o ji ịgba ya ajụjụ ọnụ ọza nwa oge ihe kwesịrị ịza isi anya deere gị ihe ọ chọrọ ịrụ mmadụ ga-eje intaviu ebe a ga-ajụ ajụjụ maka ọrụ asị ya nwanne m ngwa kedu ihe ụdị ndị a bụ ndị na-asị gị dịka ije n'ụlọ akwụkwọ ụmụada asị na ọ dị mma onye nkụzi ịdị na onye ọ na-ekuzi mana onye amara akwụkwọ onye achọrọ ịgba mbọ ọbịa ọsọ onye nkụzi ihe ọbụla ị chọrọ ka m mee otu ọ dị ugbu ọ dịzi ka ọ bụzi omenala ịma na alụgba afọ ọ dịzi ka omenala dịka isi ekwu ọ dịzi ka ọ dịrọ ka omenala na omenala ọ gadịzi otu a maka na ụfọdụ ọkachasị ụmụ nwaanyị nke ụmụ nwaanyị bụ ihe na-agba ya mmiri oge ụfọdụ ụmụ nwaanyị ụfọdụ asị ha jefu onye nke a o jefucha ya onye nke a dị na sia ya asị na onye nke ọzọ ka ebe a ka akwụkwọ ya dị ha ejiziri ụmụ nwaanyị n'anya ihe na-ekwu bụ eziokwu mana ịma ọtụtụ oge a na-ekwu maka ihe a na-eme ụmụ nwaanyị ọ na-ewute m mana mụnwa jekwara akwụkwọ I went to school onwe ndị mụ na anọ na klaasị ma etu ọnwa ọ dị na mbụ ka ọ dị taa naanị ma ọ na anyị gbanwere ya onwe ndị mụ na anọcha na klaasị sọsọ ihe a na-arụ bụ ifegharị ụmụ nwaanyị mana nke a bụ ndị na-achọ ọrụ ọrụ ma ọrụ onye ga na-achọ ọrụ ọbịa asị anya chere na na-akwụ n'ahịrị o jego chọọ onye so n'otu na-agba ajụjụ ọnụ a si anya bịa ka ya na di na ihe aka na-egburu o nwere ndị ụmụ nwaanyị a na-eme ihe a na ike a na-amanye ha amanye mgbe ndị nta ka ha enye onwe ha o nwere nwoke sef ga-anọrọ onye nkụzi ga-anọrọ nwaanyị abịasị ya n'ihe ọbụla ị chọrọ na m ga-eme ị na ndị a na-agwa gị ya bụ a na-ata onye a ụta maka na ọ bụrụ na ị hapụ ihe ị ga-eme ihe ị chọrọ eme gị na o nwere onye mma ezigbo akwụkwọ n'ụlọ akwụkwọ iche na ndị nkụzi a bụ ewu ị ga-ama onye ịma na ọ ga-edinye ya nnene na ọ ga-edete ihe nyere ya ị ga-eje nwa anwasịwa onye anwa ya na ọ bụ na ọ daa na ị ga-adị ya you can only fail somebody who was already going to fail. Oge ụfọdụ ihe na-ekwu bụ ụfọdụ ụmụ nwaanyị bụ ndị na-achọ ya nkịta na nke echi ọ bụ ihe ụwa ọ bụrụ na afọ a na-ata ka weta n'ọrụ nyere onwe ha aka na-eme ya asụba ihe ọbụla ọsọ ihe ka ha megodo ka wetagodo ọrụ ọ dịrọ mma n'aka onye na-achọ ọ dịrọkwa mma n'aka onye na-enye oke na Naịjirịa na ịchọ isi mmadụ nye gị aka azụ bụ o megidere iwu inye mmadụ aka azụ megidere iwu ugboro ole ka ịfụgoro akpụrụ onye na-enye mmadụ aka azụ jee ụlọ ikpe ọkwa na-enyekwa polisi na-ejide mmadụ n'aka azụ na-anọ n'ụzọ na-ana mmadụ aka azụ ọkwa polisi ifu ebe polisi kpụrụ mmadụ na onye a na-achọ inye aka azụ ịma na o nwere esere okwu ọ bụ olu Amechi Ugwuele ka unu soro gbacheta na ị nwere ike ije na Facebook wee jee sonyela anyị Solid FM anyị nọrọ ebe a ijekwa na Kpakpando TV ugbu a ị ga-afụ anyị ebe a sonyere anyị sọbskraịbụ ọka iwe na-afụ ka anyị si eme ya ya bụ Kpakpando TV na YouTube maọbụ ije ka ịfụ ka workshop dọnyere na workshop na Facebook
Ajibon kwa ebe a Chizzy ani anọ m ya na Facebook ijebe ụmụ ebe a niile ji ebe a ka anyị nọ na-akpakọrịta ka o wee ihe ihe na nkeji one na ole anyị ga-agbapụ ekwentị Ajebe ihe chọrọ tupu anyị agbapụ ekwentị ka ndị ma tinye ọnụ ndị be anya nụgo ka o si ada mana nke bụ eziokwu bụ na ihe anụ anyị na-ekwu ikuku ọjọọ anụmanụ na-ekwu na-emetụta onye ọbụla maka na ọ bụrụ na ama gị taịlị n'anya nwunyere gị konkreti na ntị ya bụ nke bụ eziokwu maka na ihe a niile ị na-afụ ije na mmadụ dị iche iche kwa afọ ọbụla ndị mmadụ na-apụta na-apụta ịghọtago mana ka ndị mmadụ na-enuru na-apụta ụda akwa ka ọrụ si kọọ ụkọ ndị nke na-anọ ajụta ha dapụta ndị nke chọkwa n'inye enye a na-enye aka azụ dị iche iche ihe anyị na-ekwu bụ ndị isi ala anyị ndị obodo anyị gịnị ka ha na-eme ịmana ihe anụnwa na-asị gị na ndị gọọmenti bido mewafụ ihe a na-asị gị empawa o gwere mgbe nke ahụ aka azụ dị na ya karịa ọkwa ihe a sịrị ka enyere ogbenye aka ịfụ na ndị anụnwa niile nọ n'isi na oru mgbe ụdị ihe anụnwa ga-apụta kama a ga-ahapụ ya ka ndị bụ ndị kwesịrị irite elele na ya rite nyaba ekele mgbe a ka ha ga-ejezi wee ndị na-ewepụta ndị nke ha kedu ihe Amechi tupu anyị agbapụ ekwentị ewo ihe m chọrọ kedu ihe a na-ebute maka na a na-asị na obodo siri ike ikwukwo na ajọ ha niile dị anyị niile n'aka gịnị ka ị chere na ọ na-ebute ihe ngala ọnụ a ma ọ bụ mmadụ kwesịrị ịbanye na ụlọ ọrụ ndị mmadụ jee were akwụkwọ chọrọ iwere si ebe a na-apụ a na-akpachi ihe a na-esiwa gị ike ụfọdụ bụ ije n'ụlọ ọgwụ ihe ị kwesịrị iwere n'efu ụfọdụ ndị ọchịchị si na a na-anabata ụmụ akwụkwọ n'efu ma ọ bụ na na-eyi ihe a n'efu ije ebe a ihe niile abụrụ asị iche na oso na ihe na-akpata ya ị ga-esi n'ụgbọala gị na-aga n'ụzọ onye uwe ojii asị gị ọga anything for the boys onye ọ ga-ijere ya ọkwa na ọ bụ ụgwọ a ndị mmadụ na-akwụ ihe a bụ ajọ ikuku na-eku ihe a bụ ajọ ije ha na-aga n'okirikiri enwero ngwụcha enwero njedebe mana ihe a na-ekwu bụ ka m gwa gị eziokwu na ịma kọrọpshọn ọ dị mgbe mpere mpe ntote na-afịa anyị ncha niile na-eme ọ dị difficult ife onye Naijiria ga-asị gị na ya emetụbeghị aka ya maka na ịbatagodu na Solid FM nkịta mmadụ asị gị mba mafụ Chizzy ana na ọ nọ na studio jee na isi onye dịka receptionist ma ọ bụ gate master na biko ngwa ihe mee bụ ka nọrọ ebe a chere ya ọ sị gị na mmadụ ada na ebe a sị oke na o nwere na ebu m nri ka m nọrọ ebe a rie ka mụ na gị rie nri a ka m ikwete ị na-ọtị ya na imetụghị aka idobe iwu ka ihe be ndị ọcha ji wee dị ka ọ dị bụ na iwu na-echi obodo na a na-egbochi ya gịnị bụ kọrọpshọn ihe a onye isi ala na-agwa anyị na o nwere iwu ewepụtara na nyere ikike na ndị na-akpa ehi ga na-aga n'ụzọ ma na ọ bụrụ iwu Naijiria ị na-akọwa ya n'ụdị anwa ihe niile bụ ihe eme na ịfụ ebe ị ga-anọ wee nye onwe gị ma ọ bụ ndị nke gị aka karịrị nke ndị ọzọ na-abụghị ihe kwesịrị ekwesị ha ncha niile na-ebute kọrọpshọn ọ dị difficult isi na onye a n'aka onye a dị ọcha maka ndị anyị amachara na ọtụtụ ihe dị aga pụcha aka azụ na ngadi na igwu anyị nabata gị ọfụma Amechi ugwe anyị na-ekele gị n'ụzọ pụrụ iche dịka isi ịkọwa anya bụ okwu dịka o si ada n'oge okwu akpụ n'ọnụ akara ekwentị ga-eji kpọọ ma tinye ọnụ n'okwu anụ ma bụ 0909 771 1009 maọbụ ịkpọ 09023111009 ị nwere ike izite ozi gị maọbụ ịkpọ akara ekwentị 07050791009 onwe ka esi nabata gị biko gbaa mbọ tinye ebe igwe okwu gị dị pụọ ịgwa anyị afọ gị gwa anyị ebe isi akpọ etinye ọnụ n'okwu mana ị ga-akaba arụbe anya bụ okwu nke ka anyị nabata ndị mmadụ onye ka ekene afa gị na ebe isi akpọ daalụ Daniru ihu na-ekwu na mmasị m nke ọma maka unu na-ekwu gbasara mpụ achọrọ m itinye ọnụ na abịa ihe dịka na skul
dịka etu anụnwa abịa isi dịka ule nke a na-akpọ waye na ihe ndị ọzọ ga-ahụta na mpụ dị ebe ahụ bụ ọtụtụ enwere ike fọmụ ndị nta ga-ejeje data nke eji ele egzam asị na a ga-eje narị puku naira 50 puku nde naira ihe a niile oge ndị ahụ echechiri aka nọ na ebe a na-ele ule na-akọ ụmụ akwụkwọ ego asaina ebe ahụ mpụ dị ebe ahụ ebugo ndị isi ahụ ka a ga-akọchiri emume ka anata ụmụ akwụkwọ ego anwụrụ ike nweta uru na ego kwụrụ ndị isikwa nọ n'ọfịs. Kedu ihe a ga-eme be ya ka ndị ọzọ tinye ọnụ ndụmọdụ gị ihe a ga-eme bụ ebido mee ka ọsọ na ihe ahụ niile na a na-etinye ndị tozuru etozu ọ bụrụ ka a hapụrụ ya dị nkụzi ka ndị prịnsịpal ma ndị ọzọ ga na-eji ya na-atụ mgbere. ngwa daalụ ịchọbụrụ ọ gakwa n'oge kwa akpụ n'ọnụ n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM. ị nwere ike ije na Facebook wee jezisa ozi gị, anyị ga-agụpụta ya dịka o si ada. Ncheta na akara ekwentị anyị bụ 0909-771-109 ma 0902311-109. ihe anyị ekwu maka ya taata bụ mpụ metụtara ewuwo n'ọrụ n'obodo anyị, ego ndị mmadụ na-akụ tupu ewe ahịa n'ọrụ sọsọ ka e wee nwee ike iwe ya n'ọrụ. iwe na-ajụ onye na-ada arụ ọrụ kedu ka ọ ga-esi weta ụdị ego ọkọtọkara. onye ka anyị kene afa gị na-eru isi akpọ ọ ya dịrị gị na mma kwuo afa gị kwuo ebe isi akpọ. Emeka nnọọ gaa n'iru. anyị nchara inye na-ekene gị ma Chizzy anyị daalụ ise daalụ. ihe m na-ekwu na ihe niile atụmaka ndị ọchịchị anyị ka anyị ejiri n'aka ndị ọchịchị goziri ejigo maka ha nọ na gọvanọ ma prezidenti ncha niile bribe ka ha ji agọ so ha ga-esi n'aka ha ncha niile wee dozibe wee gbarata na anyị nwa onye anụgo ihe kwuru Emeka ịnabata gị ọfụma. 0909771-109 dịka onwe ka anyị si nabata gị gbaa mbọ si n'ebe igbo okwu gị dị pụọ kwa afọ gị kwa ebe isi akpọ etinye ọnụ. anyị na-afụkwa ụnụ ndị nọ na Facebook n'oge na-adịghị anyị ga-akwụpụtawazi ozi unu, mana ị nwere ike ije ebe a na Facebook Solid FM na Facebook wee jee zute ozi gị ma kirie anyị maọbụ ijee na Kpakpando TV na YouTube. onye ka anyị kene afọ gị na ebe isi akpọ dịla ọganiru ana m anụ ihe na-ekwu. daalụ na ego a na-anara ndị mmadụ tupu ewere ha n'ọrụ, ndị na-enweghị ọrụ ego a na-anara ha tupu ha ewere ha n'ọrụ ya ka anyị daalụ 09097711009. ihe anyị na-ekwu bụ ụfọdụ ndị na-enweghị ọrụ, ekwuru na ndị na-enweghị ọrụ karịrị akarị, ha lụrụ ihe dịka nde 23 na ụma na-enweghị ọrụ, mana ewere ka a si chọọ iwu ọrụ a na-ana nnukwute ego nde narị puku na-ana ndị na-enweghị ọrụ tupu ewere. ụfọdụ bụ anachara ha ego a agaghị ere ha ọrụ. nsogbu ọ na-ebute ka anyị na-ekwu maka ya. kedu ihe ị nwere ike ịkwụ ego tupu ewere gị n'ọrụ? afa gị na-ebe isi akpọ ndị ka ị mere afa gị agbawo gaa n'iru. ajụjụ anyị ga-ajụ onwe anyị bụ otu eme anyị iwere ọrụ n'obodo a, ọ bụ otu na-eme ndị n'aka
aka ndị ibe ha maka na onye Igbo otu ọgụcha akwụkwọ ya chọba ọrụ abịa n'owe mana a na-atụkọrọ ọmụ nwa afọ obodo a n'oge gụrụkwa Naijiria enye ya egwu enye ya ọrụ ọ ya na-eme nke ngarị a na-ana ọrụ Igbo ka a na-ana tupu ha enwee ọrụ ọ gwara na-eme Igbo ka ekwenu ọ na-emekwe ka ọ bụ ego ahụ o nwetara wee ihe anyị ga-eme anyị kwụsị ọnọdụ a n'ebe ndị Igbo nọ ọ bụ ya Igbo adịgo na ndị ọzọ kacha mkpapụ ọ bụrụ onye egwuru akwụkwọ ọ bụkwa onye na-agụrọ ihe ifufe echiche ndị mmadụ n'obi ibukọta ịma ndị mmadụ n'obi ngwa daalụ ka ndị ọzọ tinye ọnụ daalụ cheta na okwu niile na alụ niile a na-atụ n'ọnụka bụ echiche ndị tụrụ ya na ihe ha kwuru ọ bụrụ echiche nke anyị na Solid FM anyị na-ekwu ndị ego na ndị mpụ a na-eme ndị na-ewere n'ọrụ n'ala anyị Naịjirịa maka na ihe a zuru ebe niile ọnụ ya maka anyị na-ekwu na ọ na-ebute nsogbu dị iche iche ijezi iwere ihe ị kwesịrị iwere n'efu n'ụlọ ọrụ ma ọ bụ na-enwe ihe ị chọrọ ime n'ụlọ ọrụ ndị mmadụ a na-achọ ka ị kwụọ ụgwọ ya tupu ha alụọ ọrụ ha kwesịrị ịlụ wee na-ekwu n'ọyọ ego ha na-akụ tupu ha ewere ha n'ọrụ na-ebutegasị ụmụ mpụ afọ gị na-ebe isi akpọ dịkwara nwanne ndị ka ị merụ afa gị aja gaa n'iru bee ya nkenke ma abịa ụmụ ihe kọlọshọn a ndị isi ọchịchị anyị bụ ihe nchi azịza zakọnati ọnụ onwezi maka a ga-eji gbuo ya so na ha onwe ha mbụ ihe mgbalaba nchi azịza n'aka bụ ihe nzakọnata dị kọlọshọn ahụ were detel wee na-akwụ anyị isi a na-akpọ aspat na ha niile buru ụzọ kpatawa onwe ha njọ niile ha mechiri bifo ha ekwuezie maka anyị na onwe anyị na asị asị daalụ Chizzy daalụ 0909-771-109 ma 0902311-109 afọ gị na-ebi isi akpọ dịla ọga n'iru asị kwesịrị gbasara maka mpụ na arụ dị n'obodo a mpụ anyị na-ekwugoro ịma na ihe a gbadoro ụkwụ bụ ịma na mpụ karịrị akarị ndị na-ewe ya ọrụ a chọrọ iwe n'ọrụ a na-anakwazi ha ego ụfọdụ ọ bụrụ nwaanyị a na-adị na ụmụ nwaanyị tupu e were ha n'ọrụ adịma ọ dị ka enwe ndị nọ na Facebook ị nwere ike ijekwa na Facebook ma Kpakpando TV na YouTube wee fụ ihe anyị na-ekwu maka ya biko oge eruo na ndị mmadụ ga-eji wee na-efe ise a n'anya iwe ya ọrụ ịchọkwa iwe ọrụ ụfọdụ ije were ego ihe onye mmadụ kwụcha gị nkwa ihe niile erecha gị ego ụfọdụ atụfucha gị ego ha ụfọdụ ka ego ha na-go n'iyi kemgbe afọ one na one ka ha kwụrụ nde puku nde mana ewetabeghị ọrụ ha kwere ha na nkwa ụfọdụ aka na-ekwu ha nkwa elu ebe ha asị ya na akwụkwọ ha dị na-ewe ihe ndegara aka na akwụkwọ ha o jefuo ya ọ bụ nwoke ọ kpọọ ya ya na ahapụ ihe a na-ekwukwube ihe ọzọ emechaa nsogbu dị afọ gị na-ebe isi akpọ bee nke onye kachasị nke ihe mụ a na-ekwu n'ofe ahụ na ụtọ na Naijiria mebigo na asị ka m kwue ntụ anyị butere ụmụ ndị ha niile na-agbagasị na Naijiria kịta mana ihe anyị naghị eme asị nnara asa asị ụlọ anyị agwasị ihe a na-eme adịrị ọcha mma ọ na na-ama mmiri otu anyị na-ewuto daalụ biko akọ n'ọnụ ndị nọ na Facebook ajụbọ ka anyị mara nke ha na-ekwu ebe a anyị na-ekene ndị nọ na Facebook nze Biafra ọ sịrị ndị Igbo nwe m na ndị nwe ekenekwa m n'obu ndị nọ na igwe mgbasa ozi Solid 100.9 FM eziokwu okwu anụ anyị na-etinye ọnụ maka ya dị ezigbo mkpa na ọ na-anụ ihe anyị na-ekwu anyị na-ekene Vitalis Nnadi ọ na-agwa anyị na ya bụ ihe anyị na-ekwu maka ya na ọ dị ka ọka njọ na civil defense ya nakwa otu nchekwa dị iche iche
n'obodo anyị na anyị ga-anabatakwa ndị mmadụ nwantị tupu anyị akpọpụtazi afa ndị na-ekiri anyị na Facebook. Onye ka anyị kene? Afa gị na-ebe isi abụ? Ọ dị mma. 09097711009 maọbụ 09023111009. Nwekwara ike ịkpọ na 07050791109. Ịkpọ igbe okwu nkenke ka anyị wee nụ ihe ị na-ekwu, maọbụ ijee na Solid FM na Facebook wee zite ozi gị. Nwekwara ike ije na Kpakpando TV nọ na YouTube wee zite ozi gị ka o wekwa wee mee. Ọ dị mma. Nke bụ eziokwu bụ na atụọla ọmala atụọla ofe gị sie n'ọfịa. Biko dododo iwere nnukwu ego kama ị ga-eji metụ onwe gị maọbụ nye onye na-amarọ maọbụ metụ afa gị apịtọsịa gị, jiri ya jee nwere na-atụtụ nwantị egbe n'ahịa ukwu ọkwa ndị we n'azụ maọbụ alụọ nke maọbụ ije ma ọlụ iwere obere ego maọbụ n'iwe ihe ị ga-ele ile ya tinye ya chịkwa ya ọnụ wee zụlite ahịa gị wee bụrụ ọgaranya kama ị ga-eje pịta onwe gị maọbụ mee ihe ị na-ekwesịghị gị wa tinye n'ọrụ na-eme ihe etu a. Ọ bụrụ na eze nnukwu afọrọ gị ezie n'egwe fụrụ ị ga-atarịrị afọ ihe niile ị mere. Ndị niile na-eme alụ na-emebi ihe ndị mmadụ ịnọ n'ọkwa kama ị ga-eji ọkwa ahụ ịnọ na ya wee dozie obodo nyere ndị mmadụ aka, ọ bụrụ imegbu ha ka ị ga-emegbu ha. Amechi biko ihe ndụmọdụ maka oge anyị na-asịzi anyị kwarapụ ewu ihe ọzọ anyị chọrọ ime. Ihe m na-ekwu bụ na ndị mmadụ enwerozi obi Chukwu na egwu Chukwu eji eme ihe. Onye nọ n'uwe nwere ihe na-akpa ya, onwere onye nọ n'uwe nwere ike imere nwanne ya. Onye bịakwute gị, ọ bụrụ na ị nyere ya aka, onye ọzọ ga-enyere ya aka. Ma nyere ya aka, ọ ga na-ekpere gị ekpere asịrị ike gụziere m onye a. Mana ndị niile na-eme ka o si wee mmasị ha, ndị na-egwu mmiri na mpụ na onwere ihe ga-eme, ọ na-adịchakwa etu anwa. Otu mbọsị enwe ga-eje ahịa ekene gị wọshọt Amechi Ugwuele. Ọ ga-adịrị gị na ma anyị na-ekene mmadụ niile ma ndị zitere anyị na Facebook ma ndị kpọrọ anyị n'ekwentị na-asị na ọ ga-adịrị na mma. Cheta na onwe ka o si kwuo elekere 4 unu na Chizzy ga-anọ dịka o si ada eme ya n'ụzọ na omenala Igbo kpọmkwem. Onwe ka o si kwuo elekere 5 mụ na onwe m eburu ọnọdụ n'oge ọba egwu Ogodo n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM. Ụta ka esi eme ya na mmemme Igbo maka na asụsụ Igbo bụ asụsụ yele eye. Wee na-asị na ọ ga-adịrị onye ukwu mma, dịrị onye nka mma. Na-asị gị ka ndị na-esonyere anyị n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM dịka na-ewetara gị ihe mmemme ndị ọzọ dị iche iche na Facebook ma na Kpakpando TV na YouTube. Daalụ nụ.